oge aga na-akọzi akụkọ okwu gbasara ndị ọrụ adịgboroja n'ụlọ ahụike dịgasị iche iche nwere na steeti a gafe abịa n'isi njedebe ọkasị na ngalaba ndị ọrụ nnọrọ onwe n'ihi etu ya bụ ụlọ ọgbakọ omebe iwu steeti a si nọrọ n'ọdụ nso a wee nabata amụma iwu ga-enyezi gọọmenti ikikere ịbagide na njem ịdị na-eletagasị ụlọ ahụike dịgasị iche iche nke ndị nnọrọ onwe dum enwegasịrị na steeti a. Ha nabatara ya bụ amụma iwu n'oge ha nwere nzukọ ka enebesịrị anya na ya bụ ọkpụrụkpụ iwu ebe ụlọ ọgbakọ omebe iwu steeti a nọzi wee kwe n'isi na ya bụ ugo ebego na mgbagbu. Ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ amụma iwu bụ nke emere ka ọ bụrụ iwu site na motion nke osote onye isi ndu nke ya bụ ụlọ omeiwu bụ Dọkịta Jude Akpụa nke na-anọchite ọgbọnta nkwado njikọ ọka nke abụọ ka ọ gaa ọgụgụ nke atọ, ebe ọ bụ minority leader bụ Honorable John Bosco Akegbuobi nke na-anọchite ọgbọnta kwado Nnewi South nke mbụ kwadoro ya. Okwupụta okwu nke ụlọ omeiwu na steeti ya bụ Right Honorable Somtochukwu Udeze mere ka amata na ya bụ iwu ga-ebido ịrụ ọrụ ma aka na-achị steeti ya bụ Gọvanọ Chukwuma Soludo binye aka. Ka emechara ya bụ nzukọ ka onye isi otu kọmitii na-afụ maka ahụike ma bụrụ onye na-anọchite Agụata 2 constituency bụ Honorable Tony Mobiike mere ka amata na ya bụ amụma iwu bụ nke mere ka ọ bụrụ iwu bụ nke dị oke mkpa n'ịfụ na enebara anya na ọrụ ndị ụlọọrụ ahụike na-arụ na steeti a. Site n'ụlọ omeiwu, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.